Igbo bụ Igbo nnọọnị anyị natago azụ tata ebe nwe ka anyị ga-eji wee dọrọ ya bụ egwu ụbọchị nke taa wee na-asụ Igbo bụ Igbo ndị na-enene anyị enene a na-asụ ndalụ ekene mmanwụ juru ụkpa anyị na-ekene unu maka na anyị nwere ọlaọcha nke anyị ji enwe ọlaedo anyị si onye a chọwara ndụ ya nọ ndụ ya na-abọ na ọ bụ ọkụ na-aja iwe ekpele na-ekpele unu tata ana m akpọ Chukwu kele ụwa na ndị enu na ndị ana wee sị na nkịtị ugboro maka na agwọ na-atụ mbe na anụ ọnụ ya n'iyi ọchụ unu na mma ya avụ unu egbe belu ugo belu nke si ube ya ebene nkwukwa ya n'ike onye na-eche ọdụdụ unu ọdụdụ anya adị okwe n'iso unu akwụlụ ka iro ka oko isi ọjị maka na a na-akụlụ ọjị akụ anapụlụ ọjị a na-emere ọjị ngana unu ya adịkwanụ ise ana m ekenekwe Zenko onye ọma Zenko Communication odogwu n'okele onu maka na ọkwanụ mmadụ ka eji aka onye nwere mmadụ enwego ego Zenko Communication Power anyị na-ekene gị maka na oke osisi a na-akwụrụ n'etiti obodo na nkịtị ọ bụ na-eche ndo niile anyị ekenekwe gị Zenko Communication mmadụ egbune gị mmadụ egbune mụ na n'ụwa mmadụ egbune mụ na n'ụwa mụ na chi ya ga mmadụ egbune mụ na n'ụwa mmadụ egbune mụ na n'ụwa mụ na chi ya ga ihe gbuzi mụ na n'ụwa ihe mezi akala mụ ihe gbuzi mụ na n'ụwa ihe mezi akala mụ mmadụ egbune mụ na n'ụwa ka ndị lenụọ mmadụ egbune mụ na n'ụwa ka ndị lenụ ụwa bụ omemma na mma omemma ya na mma ya na n'ụwa polu odogwu egbejeli ije nwụna onye bịala ije ga n'alili ịma na onye bịala ije ga na mma na nsụgbe mma na nsụgbe yoyo kaka dị ya bịa dunege m nsụgbe ka nna onowuwu Igbo bịa dunege m nsụgbe ka nna alili egbo na ana m akwaligonụọ mma na nsụgbe mma na nsụgbe n'ime ụba na-ese nwa mama oyime ụba na-ese bịa dunege m nwanne mmadụ abụrụ oyi ya eberebe chesie ma ọ bịa dunege m nsụgbe ka nna chesie ma ọ bịa dunege m nsụgbe ka nna mma na nsụgbe nyebe bụrụ onye ka malụ ọgbụ ya n'ụlọ n'ebe nwa Igbo nwamba na-agbala agụ n'ezi edowizaza bịa dunege m nsụgbe ka nna onye ọma edowizaza bịa dunege m nsụgbe ka nna dike mgbe dike na-ekwele egwu n'ezi ọgala dike mgbe dike na-ekwele egwu n'ezi ọgala onye ọma edowizaza gị ka ya ka na-akpọ onye ọma edowizaza gị ka ya ka na-akpọ kagbawasipi nwa Chinemeli ekụba na ji birisi ka anyị na-agba ụgbọ were mecha anyị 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 n'ụwa ka ikwudo sipi ka ikwudo kwụbana sipirisi ụgbọ were mecha anyị ụgbọ were mecha anyị ụgbọ were mecha anyị n'ụwa kwụbana sipirisi nwata nwa Chinemeli kwụbana sipirisi
ya bụ orúkọ onye lụrụ stadiọm na n'Owere sika kwulute ụlọ akwulutelu na amalụ onye kpali ya n'ụwa nwa ụgbọ were mecha anyị n'ụwa nụ ka ịgbanago were ka ijekwude kubana ịgbanago were ka ijekwude kubana nwere nwa chi na-emeli ibe kubana na ị ga-adịlele kubana chifilisi na ị ga-adịrị kubana chifilisi na ị ga-adịrị ị ga-adịrị m nke echi na echi adị agwụ agwụ onye jụọ gị na-eke ìdúró ọ̀zọ̀ wa lọ́nà ọ̀gbọ́n ọ̀zọ̀ wa lọ́nà onye ga-eje ọ̀zọ̀ wa lọ́nà ọ̀zọ̀ wa lọ́nà ọ̀zọ̀ wa lọ́nà ọ̀zọ̀ wa lọ́nà iná owó ọ̀zọ̀ wa lọ́nà ọ̀zọ̀ wa lọ́nà iná owó ọ̀zọ̀ wa lọ́nà ọ̀zọ̀ wa lọ́nà kò má nà jífìdì ọ̀zọ̀ wa lọ́nà ìjọba òbòdò òyìnbó ọ̀rẹ́ àlà ọ̀zọ̀ wa lọ́nà. N'ige eje ije wele ịmakwa na ịnọlụ n'ụgbọ mmiri ilu otuba gị ọbụla ọghọwalọna enyi gbadagbe na-akpọjọ gala nwachimalaeze na-akpọ gị kubana tifiristo na ị ga-adịlele ekene niile obi na nwunye egwu ekene niile obi na nwunye egwu obi kụba na ndị ọba n'ibe obi kụba na ndị ọba n'ibe mmiri obi kụba ndị ọba n'ibe mmiri nwaje nwachi na-emeli ọkanga onye wu iwu igbo ebe nwe ka anyị ga-awụsa ego ebunyeli egwu ebunyeli ọnọdụ ka anyị jee bụ obere olingo ka anyị nata ya anyị ejebe obere olingo onowu ka anyị gbubiri ihe ka anyị jee bụ obere olingo maka n'eziokwu ka onowu kpọgharịa m asaba ka anyị nọta ma n'eziokwu onowu m fuo n'aka gị ka ọ dị